Na-akwa Ndụbụisi age grade. Onye ọma ka anyị na-ayọ n'isi ha n'aha Jizọs. Anyị yọrọ ogologo ndụ n'isi ha n'aha Jizọs. Anyị yọrọ akụ na ụba n'isi ha n'aha Jizọs. Wee na-asịkwa ihe ọma, ihe ọjọọ amakwụnata ha anya chaa chaa. Ihe ọma ga na-eso ha ebe ọbụla ha nọ. Ihe eji mara ndị Igbo bụ ime ihe ọma. Ihe ọma ka ha ga na-eme ebe ọbụla ha nọ n'aha Jizọs. Na ndị niile bịara be anyị tata, na Chineke ga-edu ha. Ụkwụ ha ji bịa ka ha ga-ejikwa. Ihe niile ka anyị ga-eme tata, anyị ga-eme na ntụziaka Chineke. Chineke. PC Chukwu. FC. FC. Barrister, Barrister Ogena. Thank you. Thank you, Ever Chairman, for that wonderful speech. We're gonna please, my be also I'm going to achieve something. Thank you. Your Excellency, permit me to bring in the Enugu young man to continue. Okay. Biko, ndị gara na-abata, gbaga round once ka a pụọ, anyị continue. Ụzọ. Ụzọ, go the other side. Go behind them. Clear road, clear road. Clear road, go to the other side. Ụzọ, oh, ụlọ, ụlọ. Ukunan, ukunan, ukunan. Hey, hey. Ụzọ, clear, clear road. Clear road. Clear road, clear road, clear road. Hey. Hey. Oh, clear road, clear road. One side, one side, one side. Okay, one side. Change here, change here. Thank you, God bless you. This is age grade system. It happens every 3 years in this very community. Ugbo Aju Cultural Festival. They dress in different attire, different uniform. And ndị mgba dị ready. 20 years and above. I have here with me a good man in the community and a friend of mine. He's not any other person than Akwilili Nugo. Ezigbo mmadụ obi adị ọcha is a very good friend to Iship One of Africa, Udakommili One, Ugbo Nande. Onye ka m kenere? Ka m kene our guest all the way from Ozara, Mr. Obiola Okwibe, the President General of the Development Union. You are highly welcome, sir. Ka anyị na-anabata, ka anyị na-anabata Ichie Ferdinand Thank you. Shinaka Okofia One Beauty queen. Na Kanu Land. Biko, unu ga-adị very sharp. Anyị nwere Ichie Nwara Nwatụ Esquire, Secretary General Ozara Development Union. He's here with us. You are very welcome, sir. At the same time, anyị nwere Engineer Innocent Moha. This is OU Travel and Tours. He always move around the world every time. OU, this is his village. Oyibo Ugbo is his village. And This he's is here. Amokwe TV. Based in Lagos. Anywhere in the world, they got you covered. I'm always live. I'm always Always live. live. Allen TV is here. Say hi. Say hi. Say hi. Now my people be this. Now my people. We are here in solidarity for Ugbo people. So you can see Ugbo, a lot of people is joining the live broadcast. Everywhere is filled up. That's their culture. A lot of masquerade is here. A lot of dancing. Ndị mgba, wrestling. That's traditional wrestling. Beauty pageants. Okay. Aka Uchenna chọrọ ịhandle now. UCMC, go ahead. Thank you, Ogene All other Africa. MCs, please quiet. Thank you, Ogene Africa. Biko, ndị be anyị nọ n'anya ụrụ ahụ ụmụada anyị, biko pụta ka governor na-afịa ya na honorable ndị mma shift ndị camera na-azụ governor ka ọ fụ ụmụ beauty queen anyị nwere mara ndị a ga-ewe n'ọrụ. Aha, thank you. Biko, pụtara chairman anyị n'ụzọ ka ọ na-ahụ ihe a na-eme. Pụta n'ụzọ, chairman sị pụta n'ụzọ. As simple as that, a simple request. Biko, even at that, you are blocking my chairman. Must you block him to be an official? So please, unu n'anya ihe a bụ ụmụada anyị. Ee, ada anyị ndị ahụ. Aha m bụ Nwaada Eno Onyinyechi. Ị na-ahụ one? Adị m ahọ 19. Ibe onye one? Abụ m onye uwe ebe n'ugwu nke dị n'ugbo ọkara. Kọrọ n'aka, biko nụ. Kọrọ n'aka. Ada ndị ahụ. Aha m bụ Ada Adaeze Chukwu. Ahụ one ya edo? Ahọ 14. Ihe dị 21 years. Ibe onye? Abụ m onye ụmụọnaga n'ugbo ọkara. Kọrọ n'aka. Ọ bụ ada anyị. Ada anyị ndị ahụ, sharp sharp. Aha m bụ Go back, go back. 19. How long will I say? 19 years. Onye one? A na-akụdịkwa aka ụmụ kụrụ na aka. Thank you. Ada anyị, ngwa ịhagụ. Aha m bụ Uzodimma Chukwu. Abụ m Nwaazị Shabụ na Kụrụ na aka. Ịda ahụ one? Abụ m ahọ 18. 18 years na-akụ n'aka. Bịa biko, ndị niile nọ ebe a, Ahụ. ndị Aha m bụ Nwaada Udefi. Debe n'azụ, debe n'azụ. Udefi, ahụ one ya edo? Adị m Ndị ahọ security, nyere anyị n'aka ka ya ebe a. Onye one? Abụ onye ụmụ Debe n'azụ, unu ga na-afụ ụzọ, unu kwụ ọtọ. A na-akụdịkwa aka. Ọ sị na ọ bụ onye ụmụ ode ode. Thank you. Ada anyị, ngwa ndị ahụ. Aha m bụ Nwaada Ngozika. Ibe onye one? Ọga, biko, Ịda ahụ one? Adị m ahọ madam, ndị chọrọ ka Kụọrọ n'aka na ụmụ ada anyị. Ada anyị ahagụ, biko, fast fast. Aha m bụ Nwaada Ndị nọ n'azụ ebe dị kwụ ọtọ, ha na-afụ. Aha m bụ Nwaada Ọmụdenta. Abụ m onye isi ugbo. Bịa, ndị security. Kụọ na ada anyị aka, ụmụ ada anyị. Biko, His Excellency, Honorable Chairman of the occasion, at this juncture I want to bring in the judges of yesterday's beauty contest, which was hilarious. Eh? Ambassador, you are there. So, Kambolite, Doctor, Dr. Mrs. Dr. Mrs. Chukwuta. Chukwuta. Dr. Mrs. Chukwuta and the other two judges to please come forward for official results and the crowning of the new queen, N'Igbo, Adugbo, Ajo 2024. And I'm going to back. Kọrọ na aka ndị be anyị. Ọ ihe egwu ka a na-eme. Please, Dr. or Mrs. Ana m hand over to you. Gị na ndị otu gị. Thank you. Ụgbọ mụrụ m, ekele m unu. Ụgbọ mụrụ m naanị m, ekele m unu. Honorable Sir Iherio, ndị ọbịa anyị na-ege. Ele, Your Excellency. Chairman Sir, The governor is here, please. Your Excellency Sir, I am humble. You're welcome. Thank you. Biko, ndị be anyị na-ahụkwa ụmụ ọma anyị na ọ kpọtụrụ akpọtụ ụnyaahụ. Ụgbọ nwere Ee, biko, anyị nwere agwa Enugu. Ndị ụmụ ikorobịa anyị na-etutu anyị n'ilo. Lekwanụ aka na ha lere ndị ugbo ọzọ aga n'ugbo ọhịa. Na asọmpi a sọrọ ya ụnyaahụ. E nwere ọtụtụ ihe anyị legasịrị anya. Ụfọdụ ndị mmadụ dị charge here. E nwere ọtụtụ ihe anyị jiri mee ihe anụwa wepụta onye bụ onye meriri na asọmpi Nwaada Achugbo nke 2024. Anyị ama abịa gụpụtawa ihe ndị ahụ niile maka na time adụrụ anyị, mana nke bụ isiokwu bụ na anyị lere anya ngwa ha mere afụta, anyị lere anya mma ihu, anyị lere anya nkọwa okwu nke ha kọwa, maka ha kọwara ọtụtụ ihe. Ha kara anyị ngwa emere agwọ gị bọọlụ, ha kara anyị ngwa emere akụta mme, ha kọwara anyị ngwa emere ama gị bọọlụ, ama ngwa emere afọ. So that na mgbe a ga-akpọ result na ka anyị agbara isi na onye nke na-ebu ihe a ga-abụ ya. Independently, three of us take the judgment. At last, we came up with one person having the highest vote or mark and score. So based on that, anyị nwere ụmụ agbọghọbịa asaa ndị sọrọ mpi a dịka ha si wee gbachi unu kịta. Udenta Ahaọma nwetara 103 scores. Okechukwu Blessing nwee 100. Ene Onyinyechi nwee 106. Chukwu Adaeze nwee 119. Chukwuwa Ebere nwee 98. Ụzọdịmma Tochukwu nwee 113. Udefi Onyinyechi nwee 120. So ndị be anyị o, ndị be anyị o, ya bụ nwaada Ugbo, nwaada Aja Ugbo 2024, ka anyị si wee fụ ya na ndị otu bụ nwaada Udefi Onyinyechi. Ya nwatụrụ ugo na asọmpi nke a. Ibe anyị kụwa na-aka. Thank you. Aka gaba, aka gaba. Ka nwaada Onyinyechi na-agba first, nwaada Chukwu Adaeze gbaa second, then nwaada Ụzọdịmma Tochukwu wee gbaa third. Ekene m unu. Your Excellency, sir, akwa nwa. Thank you. Thank you. Biko kụba n'aka, kụba n'aka. At this juncture, His Excellency, the Governor of Enugu State, ably represented by the Commissioner for Dr. Chukwuike, who is here with us. Biko, a ga-crown the new queen. So ka ọ dị kịta, anyị ga-akpọlite nwaada Ugbo nke meriri n'ahọ gara aga, ahọ atọ gara aga, ka ọ bịa bịa kpume nwaada Aja Ugbo 2024, bịa yi ihe uwe niile ọ ga-eji wee bụrụ queen nwaada Ugbo 2021. Ngwa. Thank you. Biko Onyinyechi Udefi Onyinyechi. Thank you. Onye unu na-afụ n'etiti ebe a bụ ya nwa bụ ihe queen na nke gara aga. Onye nwa ga-ebi ezi onye na-asucceed ya obi today. Nwanne. A na-akụkwa aka ebe a. Thank you. Ọ bụ ihe ndị ọzọ a na-akwanye akwanye ozugbo mesịa. Ọ bịa nwee handshake with the governor tupu o jee were ochie. Nwaanyị nọ ya. Unu afụgo ebe ndị Congratulations. Black anyị o. Black is beautiful. Ọ bụkwa ezigbo agwa. Ada eke n'ahịa. Recording m ka ị na- Nwaada Ugbo, Nwaada Ugbo, Ajụ 2024. Ọ ga-echange ma o ruo Olive echi? na-achị gị nyere gị ya o. Thank you. Biko. Na-share the video ka ọ na-aga viral, na-share video. Go to our YouTube and subscribe, Amoko Community TV. Thank you. Uche, second and third were prizes. Biko na